Atụmatụ iwu anọ bụ nke gabigoro ọgụgụ nke mbụ n'alaka omebe iwu Anambra Steeti n'oge ha nwere nzukọ n'Awka. Onye nta akụkọ ya n'alaka omebe iwu bụ Emmanuel Chigbata kọrọ akụkọ a n'uju. Ifu na egbochiri agboro na steeti a, amụma iwu nke ga-enye aka ịkwanyite ọnọdụ ahụike nke afọ 2024. Amụma iwu bụ nke ga-enyekwa aka maka mkpesa ineba anya na wuruwuru n'ego nke afọ 2024 nakwa amụma iwu bụ nke ga-enye aka fụ na enwere ezi mmepe na steeti a. Ya bụ amụma iwu bụ nke majority leader ma bụrụkwa na-anọchite ọgbọnta nkwado ekwusigo Maazị Ikenna Ọfọdeme gụpụtara n'okwu ya ka okwupụta okwu nke ụlọ omeiwu bụ Right Honorable Somtochukwu Udeze gụpụtara ya bụ amụma iwu nke mbụ, ebe ndị omebe iwu na steeti a kwadoro ya site n'otu olu site n'ụlọ omeiwu na steeti a. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.